No kwe nke eji bịa nke eji anaghị aka ya mma ka njikwere ohere a wee kọwakwara ọha na eze maka na asị na aka na-ekpuchi ọnwa ana na-eji aka ekpuchi afọ ime. Afọ m bụ Eze Jude Chukwuebuka Ugwu, mụnwa bụ onye Enugu steeti, mụnwa bụ onye amechara bụ Obiọma bụ ụmụva anaghị ekpuchi ọnwa aka. Nna m bụ ezigbo mmadụ, nne m bụ ezigbo mmadụ, ndị na ha na-emekọ ihe bụ ndị eziokwu. Mụnwa bụ eze Oputa Ifeadị nke izizi na Ezinnadi forum. Ezinnadi forum ebe echiri m echi ahụ na Port Harcourt n'Igwe Ọcha, na ọ na-akpawo ya afa ndị Igbo n'Igwe Ọcha. Ọ bụ ọgụ eziokwu ka anyị na-anọ wee chie ya bụ igwe. Ọ bụrụ na emewe ya na ọka adawa ya adọba. Amụma na-erekwenu ana m azụ ahịa ọkụ, ihe niile gbasara ọkụ, maka na ihe gbasara ọkụ nọ m n'ahụ. Afa m Eze Oputa Ifeadị na-erekwu ọkụ. So na ihe m chọrọ wota ga-eshi etinye ọkụ n'ụwa, onye ukwu na-afụ ụzọ, onye nta na-afụ ụzọ. Na ọgwụchakwana ihe m chọrọ, maka achọrọ m ọ dịrị Okeke mma, ọ dịrị Okafọ mma. Mụnwa afụrụ m eziokwu n'anya maka na nna m a na-atụ asị, nne m a na-atụ asị, ndị agbụrụ anyị a na-atụ asị, ha a na-emegide mmadụ, ha na-anabata mmadụ anabata. Ọ ya mere nna m Ichie Mbaogo ji sị o jide bịa, o jide bịa, na onye na-ejidere taa na ọ ga-ejide echi. Ihe ọ pụtakwanụ na ma asụ ya na bekee sị, if you get, come; if you no get, make you come too. So as you no get today, no mean say you no go get tomorrow. Ihe ka mpam nna m kwuru, and ofu ndụ a ka m na-ebi, ma asa na-alafu isi aka n'ụwa wee gbaba ọrị. Ọ ya mezi ndị ụka abịazie, ọ wezi onye ndị mekaniki ekwu ozu anyị marazi ndị bụ ndị agha. Ya sị ka anyị sobezie ndị ụka. Mụnwa na onwe m emekọtakwa chọpụtakwuo na ndị ụka a na-akwụkwụzi ekwu eziokwu. Mụnwa mere m jisi anụzikwa m aga chọọchị, mana mụnwa aga ebe ọ ga-abụ nnọrọ a na-asị na Chineke kwuru mgbe ọ na-ekwuru, mụnwa na-eme ụdị ya. So ihe mụnwa ala ebe ivu m eziokwu, adịmụnwa chọrọ ebe a na-eme ihe emeti ọfụma. Ọ gwụchana wee na-asịkwa ndị niile na-akwado ihe a m na-eme, ndị omenala Igbo na-amasị, ụmụ okorobịa niile ndị ichie si n'obi ha wee sị na omenala Igbo ga-anaghachite. Ndị ọ na-abụ ha fụ m na Facebook, ha like ya, ha share ya, ha comment ya. Mụnwa sịkwa mụnwa ga-eme unu, aga m emegide unu, aga m eme ihe unu ọjọọ. Ihe m na-asụ bụ na otu unu si echere m echiche ọma, ihe ọma sokwe unu, ihe ọma sobe unu. Maka na onye ọnwụna chọrọ nke mmadụ, mụnwa na-asị ka Chineke chọkwa nke onye ahụ. Onye ọnwụna wetara ihe m, asị m Chineke nna na o werekwe nke onye ahụ yie. Unu nwa ndị na-esokwere m na Instagram, na-ekiri m na Twitter, na ndị na-eyikwe m na YouTube. Afa m bụ, ọ bụrụ na ị chọwa otu ị ga-esi eweta m na YouTube, ihe ị ga-eme bụ iweta n'ọnụ oyibo Eze Oputa Ifeadị TV na YouTube. Ị ga-afụ m, aga m apụta. Ị bịakwa na Twitter Eze Oputa Ifeadị, ịpịkwa ha na nke izizi na Ezinnadi community, ị ga-afụ m, aga m apụta. Ị gakwanụ na Google, ị pịa Eze Oputa Ifeadị, Google ebupụtara gị onye mbụ. Afa m na Facebook bụ Jude Ugwu
mana ịchakwa ịsachịpụta m na Facebook page ị gakwa Eze Oputa Ifeadi the first of Ezinnadi, ị ga-ahụkwa m na my Facebook page. Biko ana m ekene unu nke unu mere amaka. Ọfọm na-agọpụrụ unu n'ụbọchị taa bụ dịka unu nechara ya sị na ihe na-eme dị mma, mụwasị nke unu na-eme dịkwa Jehova mma. Nke unu ga-eri aga akọ unu. Unu ga-akpata nke unu ga-eri, kpata nke unu ga-edowe. Awụ agaghị etigbu unu n'ehihie, ọwụ agaghị amagbukwa unu n'abalị. N'ọya ka m kwuru. Mana asị m onye ọbụla kwụwa aka ọtọ na ọfọm bụ egbe bere ugobere nke si ibi ebene ya fewe ebi. Na asị m onye ji ihe nwata wenye aka enu, mma ndị ichie na mma ndị m anyị na-anọchitere ọgụ na ndị na-anọchitere ya ọgụ, mma jipụ ya aka ka nwata were kwe ihe ya. Asị dịka erighị arịrị naanị ebiri, mụ wee sị na ndị Igbo eriwozi na arịrị, na anyị na-achịche n'omenala mewe omenala nna anyị ka arịrị anyị wee na anyị wee sonye n'ihe a na-eme. N'ọkwa na anyị abụkwana ndị mbụ ihe anyị na-ayọkwana anyị onye ji gold a na-ayọ silva. Bikonu ụmụnne, ọgwụ na ụtọ ha m n'ọnụ. Mgbe ọzọ anyị ga-afụkwa Chukwunna kere ụwa na ndị ichie ga-emekwa ihe, anyị atụtakwa ihe ọzọ gbasara omenala Igbo, maka na akọba amacha onye mara nke o ji ya wepụta ya ka anyị wee mee ya, were ya wee rụọ ọrụ mezie ana Igbo ka ọ dịkwana ka mba ọzọ. Ndewo, na ọ ga-adịrị mma n'Orie, dịrị unu mma n'Afọ, dịrị unu mma n'Akwọ, dịrị unu mma n'Eke. Ọhịa ka the King of Ezinnadi kwuru, site n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ise.